Igbo ndị ọma nwe mmadụ, ana m asị unu ga-adị ka echi maka na echi adịghị akọ n'igwe, na unu ga-adịkwa ka mmiri ụtụtụ maka na mmiri ụtụtụ anaghị agba ururu. Ihe ọma mere onye ya mee gịnị ya bekwara ibe ya. Ugobere nke si ibe ya ebena, a na-asị nkụkwa ya, mana m na-ayọ mgbe ọbụla sị ya gosi ya gịnị ebe ọ ga-ebenye. Anyị awụchago kpọmkwem na ihe mmemme ụbọchị nke tata na Igbo Ekunye onyonyo, Igbo Ekunye TV, ebe anyị na-eleba anya ihe gbasara ilu Igbo, akpaala okwu, ọtụtụ ihe Igbo ji wee biri. Ọhịa anyị na-eme ebe a n'ụbọchị nke tata, anyị na-eleba anya n'otu n'ụmụ ilulu ndị Igbo na gịnị asụ. Kedu ihe anyị ga-asụ n'ụbọchị nke taa n'ilulu ahụ? Onye gbara nkụ ahụhụ kpọrọ ngwere oku. Unu hụrụ ka o si ada? Onye gbara nkụ ahụhụ kpọrọ ngwere oku. Ndị iti na-asụkwa ya, he who brings ant-ridden faggot into his house gives open invitation to lizards. He who brings ant-ridden faggot into his house gives open invitation to lizards. Igbo na-ekwu na nke asị, onye kpara nkụ ahụhụ si gịnị ngwere ya bighị ebe ha na-anọ, ha kpọrọ ụmụ ndị ume na ha gbatawa ọsọ, maka na ihe onye a ji aka emetere onwe ya. Dịkwa ka nke a na-ebe isi kote ebu ya mee gịnị ya gbaa ya. Ọ dị ka onye nyụsiri nsị ụzọ mgbe ọ na-aga ihe, ọ na-alọta ya na ijiji ga-ekwe n'aka. Ọ ya ka a na-ekwu n'ụbọchị nke tata n'ilu Igbo si, onye gbara nkụ ahụhụ mee gịnị kpọrọ ngwere oku. Mmadụ were aka ya gaa kụkọtere onwe ya okwu na ụka, kotere onwe nsogbu na ihe niile dị iche iche, ọ ga-eji gịnị isi abụrụ, ọ ga na-anụ mgbagharị ọ gaa n'elu ya agba gaa n'ala, maka na ọ gịnị ihe o ji wee gịnị aka ya kotere onwe ya. Ọzọ dịkwa ibe nke a na-asị ọkpala okpoko gburu gịnị ntị chiri ya. O nwere ike onye a na-asị ya ihe emena ya ji aka ya gịnị na ọ ga-emenarị, o mezie ya ahụ ọghọọ ya ahịa ya gịnị ọ ya ma ga-emekwa gịnị ata ahụhụ dị n'ime ya. Ya bụ onye gbara nkụ ahụhụ kpọrọ ngwere gịnị oku. Ihe onye a ji aka ya mete ya na ya ga-eme gịnị were gịnị hụrụ ya na-eri ọfụ ya, maka ya ji gịnị aka ya ketere onwe ya. Onye ọbụla anyị na-eme, anyị gbaa mbọ enyocha tupu anyị na-eme ihe ndị ahụ, mara ihe nọ na ya, mara uru niile ya, mara ọghọm, tupu gịnị anyị na-awa n'ime ka anyị gịnị ṅaa ntị. A na-asa egbu ocha ma ị ṅaa ntị mara gịnị ihe ọ na-ada tupu awụba. Ihe m na-akọwapụta ebe a bụ onye kpara nkụ ahụhụ ma gịnị ji aka ya kpọọ ngwere ahụhụ niile nọ n'ụwa sị gịnị ha bịa, maka ebe ya ga-ahụ ebe obibi, ebe niile bụ okwu na ụka. Iji aka gị ga-akụkọta okwu na ụka, ị ga na-anọ na-eri n'okwu na ụka ahụ, nsogbu si n'aka nne aka ekpe ihu na azụ gịnị zuo onye ahụ. Ya bụ onye ọla na-eme ihe ya kpachara anya tupu ime ihe, ị mara ihe a m na-eme kedu ebe ọ ga-eduga m, kedu gịnị uru dị na ya, ọ ga-adị mma ma mme ya ma ọ gaghị adị. Ya bụ gịnị tụlekwa atụle gịnị ma mewe, lekwa ele ma gịnị ma mewe, chekwa eche ma gịnị ma kwuwe, lezikwa anya elezie ma gịnị mewe ihe a, ka ị wee ghara abụ onye ji aka ya kpaa nkụ ahụhụ ngwere gịnị beziere ya ọgwụ. Taa ka ọ ga-adị. Ndewo.